Jolomona here no one that no power than spirituality. I want you to ask them this question. Those places in the Fulani hɛrdsmŷn on the nsogbu. Or no one na practice spirituality eba. Kedu if haka ji wee mara ahụ ndị Fulani hɛrdsmŷn wee terrorize their village? Do you understand me? Onwe ife ọzọ eji agbara ndị Fulani hɛrdsmŷn ọsọ abụrụ na faji ife ndị science and technology manufacture. Do you understand me? So Joji Gana Ajobo the important question. There is power in spirituality. Okay, I kwele. Kedu ife mụ na gana abojizi abos on the Fulani hɛrdsmŷn? I'm asking you. Onye ọbụla na-agbaghị okwu tata na spiritual na control physical, and there is power na spirituality. Jụọ ife o ji agba ọsọ ndị na-anapụ ndị mmadụ. Kedu ife o ji agba ọsọ insecurity? I'm asking. Jụọ fadisi ajụjụ. Those are our community, those are our villages. Ndị Fulani hɛrdsmŷn na-abịa achụfụsị ndị mmadụ. Kedu ebe that power afọ ji akọ akụkọ spirituality dị? Ọ dịkwa ka ife mere anyị na Biafran war. Kedu ebe spiritual power dị na Biafran war? Ewezuga ndị scientists nọ among ndị Biafra global ma ogbu n'igwe wee sustain with the war. Ịma na anyị kara egwu agwụ. Today a na-akọrọ ya akọ there is power in spirituality. Inwere ike prove when igwe no source of pharisee a na-elegharị cream. Ife ahụ aba akpọpụta gị today jụọ maka ya ị na-asa aka mana ifuru ekwu afụrụ n'anya bụ karashin ndị science and technology wepụtara n'ọnya ka ndị Fulani ji achụfụsị mụ na gị na-abụ na village anyị the 19 a na-agwa gị there is no power in spirituality. Ịpụta na-asị m na I never see anything, no allow them to remember you. Power dị n'ebe, power ahụ dị n'ebe.